na-abatago kpọmkwem n'oge nzukọ oge ha ji asụsụ Igbo wee na-akọ ka o si eme n'ala anyị n'ala Igbo n'ala Naịjirịa gbaa gburugburu. Anyị na-ekwu ya dịka o si dị, jiri asụsụ Igbo yele wee na-akọwa ya, nke mere na ọ bụrụ na anyị kọsịa ịchọzie itinye ọnụ na ya, ị ga-asụ Igbo yele ị gaghị agwa ya ọgwa ma ọlị. Afa gị ga-abụrịrị afọ Igbo tupu etinye ọnụ n'okwu a. Ị ga-asụ Igbo yele wee kọwazie ihe ị chọrọ ịkọ, ihe ndụmọdụ gị, maka na ndụmọdụ ka anyị na-enye n'ọnụkọ a, maka na izuka mma na nneji. Ịma na ọ na-abụ ụmụnne na-abụ nọrọ n'ama bụ ikwu anya ka ha ji agwa onwe ha okwu. Ya mere na nke taa anyị chọrọ ezigbota ndụmọdụ. Anyị chọrọ ịma na ihe na-eme anyị a na ọgba aka ka ọ bụ anyị na-eme onwe anyị, ka onye ji anyị, ka onye mere anyị ihe a. Gịnị mere na oke anyị adịghị eru anyị aka? Gịnị mere na oke anyị adịghị eru anyị aka? O so na ihe anyị ga na-ekwu n'ụbọchị nke taa, maka na ihe anyị ji ekwu ya bụ na ile ya na mkpụrụ ụbọchị na oge one na one gara aga ka a họrọ ọkwa ndị ogbe ọgụ na Naịjirịa, tinyere ndị ọkwa ndị nche obodo niile a na-ahọgbu. Wee mesie nke a emere ugbu a, wee họsịa ọkwa ya bụ ndị uwe ojii ga na-achị na obodo dị iche iche na Naịjirịa, ya bụ ndị isi ha na obodo dị iche iche na Naịjirịa. Ịma na ewere na obodo 36 na Naịjirịa, wee hazisie ọkwa a na-eme n'ogbe n'ogbe. Mechazie sọsọ ndị ugwu were 24 ndị nche obodo 24 ka ndị ugwu were. Ndị ala Igbo bụ ebe okwu anyị na-aga, maka na onye zọba nke o kwesịkwana ịbụ ajọ mmadụ. Ndị Igbo wee na-ewe sọsọ ofu onye n'onye isi ndị ogbe ọgụ na Naịjirịa gbaa gburugburu. Ile ya otu narị imirikiti ndị Igbo na-ekwu na ka eji ha ọkwa nche obodo na ọ dị ka akpachabụziri ndị Igbo. Ewee na-ajụzi ndị Igbo kọsazikwa na ndị soachi na Naịjirịa. Mana ka a na-ekwu ihe a niile, ewere ndị Igbo nọ n'ọkwa gbara ọkpụrụkpụ na Naịjirịa, ewe ndị Igbo kara aka nọ n'otu ndọrọ ndọrọ ọchịchị nke na-achị ugbu a na Naịjirịa. Ihe anyị ga na-ekwu ọzọ ugbu a bụ ha a na-akọwara ha kedu ka esi aha ọkwa ọ ga-eji bụrụ achọ ịha ọkwa ndị na-achị maọbụ ndị na-anọ n'isi dịka obodo, ka esi echekwa obodo. Emesịa ọ dị ka ewetaghị maọbụ ndị Igbo esoghị na ndị a na-ahọ n'ọkwa. Ọ pụtara na ndị Igbo enweghị ndị nwere ike ịrụ ọrụ a. Icheta na-ewe oge ihe a bịara na oge na-adịghị anya, onye isi ala wee kwuo na a na-ahọ ọkwa ka eji mara ọlụ alụ. Abụ m Chiziani, ndị m na ha ga na-atinye ọnụ n'okwu a. Ha egwu ego chinchim ugbu a, mfụ ndị kara aka, ndị ma ihe ekwe na-akụ na mgbasa ozi, nakwa ndị na-ekwu ihe gbasara ala anyị maka o si ada na-ahazi ya nke ukwuu. Ofu n'ime ha bụ Maazị Ume. Maazị Ume bụ ofu onye kara aka n'ihe gbasara mgbasa ozi nke zuru ụwa, nke ọba ya bụ ebe ndị ya bụ ndị mgbasa ozi 900 na ya bụ 101 ya wee ga-ejizi ọnụ ya kọwa ya. Mana ka nnabata nwanne m nwoke Maazị Ume, onye otu anyị. Maazị Ume, kelee ndị Igbo. Igbo mma na-ekene m nọrọ n'ezere gị anyị ntị. Ọ dị mma, unu anụnụ ya, o keleela. Onye ọzọ unu ma dịka o si adị na-adagbu anyị bụ onye na-akọwa ihe na-eme n'ala anyị na ụlọ ọrụ anyị ebe a bụ Maazị Amechi Ugwuelu. Amechi Ugwuelu, biko kenere anyị ndị Igbo. Igbo bụ Igbo, ekene m n'ụnụ. Unu mana o teela anyị nọdebere nya m na nke taa na ọlụ karịrị ihe a ga-etinye ọnụ na ya erika. Anyị na-asị unu daalụnụ. Ọ dị mma, anyị ga-agbapụ ya ọsọ maka na oge adịghị chacharị. Ihe anyị na-ekwu kpọmkwem bụ ka esi ha ọkwa nke na-adagodo ụdị ugbu a. Ọkwa a họrọ ugbu a ya bụ ọkwa ndị ogbe ọgụ, ndị isi ndị uwe ojii. Enyere ndị ọzọ oke ha.
ndị ugwu achịkọta obodo ndị ugwu gbaa gburugburu ihe ndị ahọrọ na ndị abụọ ndị dịka 24 na-achịkọta ya ọnụ. Ebe gbasara ya bụ n'ala Igbo, abịa n'ala Igbo gbaa gburugburu ka ala Igbo ha so ofu onye ka e were Amechi Ugwuele otu oge nụsịrị ihe a kedu ka obi dị gị oge ịfụrụ ụdị ihe a? m ga-ekwu ya ka ndị be anyị ga-esi wee ghọta na o nwere onye na-aga ije totegoro ma ya fọdụ onye gadoro akwụkwọ isi ndị uwe ojii dịka Commissioner for Police. Ịma na abịa na Nigeria ekere anyị mpaghara obodo 36 states, that is 10 steeti 36 states ma Abuja mere ya ụma o wee dị 36 states a na Abuja na-enwe Commissioner for Police. Ya bụ na anyị na-ekwu okwu ka Commissioner Police 37 ya 37 wee bịa na-etu a onye isi ala bụ Buhari maka na ọnyanwa bụ onye na-ewepụta ndị ga-abụ n'agbanyeghị na iwu sịrị na ndị Police Service Commission bụ ndị ga-ahọpụta mana ihe ndị maka na abịa etu esi wee kejie ọchịchị obodo ya bụ nke gọọmenti ọ dị nkeji mpaghara 3 ya bụ executive ndị na-ahụ maka ịchị obodo dịka ndị ọchịchị dị n'aka ndị na-eme ewepụta oge ha ga-eje mepụta ya. A na-ebidogo na ndị na-eti iwu ndị na-eti iwu tichaa iwu ya bụ ndị na-eje haus ụlọ omebe iwu. Ndị executive bụ ndị na-eme ihe a ndị a kwuru na etu a ka a ga-esi wee hazie obodo ọ dị mma. Ma ndị nke ịtọ bụ ndị judiciary ya bụ ndị ụlọ ikpe na-ahụ maka ịtapi iwu ma iwu etiri ndị executive ma ha emekwara ka o si wee dị. Ma iwu Naijiria na-abịa na iwu Naijiria bụ constitution obodo Naijiria, iwu na-echekwa obodo Naijiria na-ekwuru sị na a na-enye ụdị ọkwa o nwere ihe a na-akpọ federal character. Federal character bụ omume obodo Naijiria ka o wee bụrụ ihe ga-adị onye ọbụla mma na eme ya na onye ukwu ma onye nta ga-asị na emere ya ka o wee ruo onye ọbụla aka na ihe ọbụla a na-eme ọ bụ ọrụ ọ bụ ihe ka a na-eke na ọ ga-eru onye ọbụla obodo ọbụla ga-eketa na ọ bụrụ dịka na a na-asịsị wetewe ndị minista ndị ga-achị obodo maọbụ ambasadọ maọbụ nke a na ihe a na-eme bụ na obodo ọbụla a ga-abịa kee ya ka esi wee rarụ. Ya bụ na mbụ mgbe a bịara n'ihe ndị uwe ojii a ndị nnukwu ọkwa ha bụ ndị a na-akpọ AIG na o nwere mgbe a bịa wepụta ha ndị Police Service Commission bụ ndị na-arụrụ onye isi obodo Buhari ọrụ wee wepụtacha ka ha si wee mee ya. O nwere onye Igbo dị na ya, o nwere onye South East dị na ya, ya ndị ọwụwa anyanwụ wee kwuchaa ka esi wee kwu ya wee sị mba nụ ọkịta ọnụ na-asị na na-achọ iwepụta iwu machibidoro ndị mmadụ ikwu ka obi si wee dị ha na ikwu nke ị ga-ekwu asị nọọ na ị na-ekwu okwu nkwugide mmadụ nke a na-akpọ hate speech, okwu mkpasu iwe. Mana anyị na-asị ha na okwu mmadụ na-ekwu na o nwekwara ihe na-ebute n'okwu mmadụ na-ekwu ọsọsọ onye ara ị na-asị onye na-ekwu okwu mkpasu iwe kedu maka onye mere omume mkpasu iwe kpasuru onye na-ekwu okwu iwe. Anya wee na-asị na ihe a emere n'ụdị oge a maka na onye na-achị obodo onye na-emere onye na-achị obodo ihe ọ bụla emere na Naịjirịa onye ọ dị n'isi ya onye ọ dị n'aka ya bụ President Muhammadu Buhari, onye abụ onye isi obodo onye ọchịchị isi obodo. Ọ maasị na ya marọ na ekewego ọkwa Commissioners of Police ka a ga-esi wee jee obodo. Chizim wee na-agwa gị sị gị na mgbe ekere ihe a bịara asị ka ekerie Naijiria. N'oge mbụ anyị na-ewe Naijiria nwere ugwu Hausa ndị ugwu wee nwee ndị ndịda South wee nwee ndị mpaghara ọdịda anyanwụ wee nwee ndị ọwụwa anyanwụ East, enwere North nwee South nwee East nwee West ugwu na ndịda. Mana a bịara sị
ka o wee ruo onye ọbụla aka ekerizie ya ụzọ isii. Ụzọ isii anụ a bụ north west, north east, ndị a niile bụ ugwu Hausa ahụ, north central ugwu Hausa ahụ, wee bịazie nwee south west na south south na south east. Ọ dị isii. Chizi, ịma na 37 commissioners of police anya 37 ekere. Buhari bịara, ọ na-ene n'anya, ọ masị na ọ bụrụ nyanwa ya bụ onye isi ala, onye na-eme n'ahịa. Ewere mmadụ 12 wee nye ndị akụkụ be onye isi ala ha, ndị north west. N'ogbe nke ya ya bụ 12. Ewere 8 wee nye ndị north east, ndị a ka bụkwa ndị ugwu Hausa, mana ndị ugwu Hausa nọ na ọwụwa anyanwụ ugwu Hausa. Were ndị nọ n'etiti bụ north central. Ihe nyere ndị north central, ndị nọ n'etiti bụ 4. Onye ka anyị si na ịchọ ndị ugwu niile were 24. Ya were bụ 31 31. Maka chere ihe o ji bụ ka anyị gbakọọ ya 12 nya ndị north west were 12, ndị north east ewere 8, ndị south ndị north central ewere 4. Ị na-anụ ọnyanwa ihe kwuru bụ eziokwu. Ya 24. Iwepụ 24 na 37 one fọrọ. Ihe afọrọ bụ nke ewere wee enye ndị south west nya ndị ọdịda anyanwụ 7, wee nye ndị mpaghara south south, ndị mgbada mba mmiri, ndị agbataobi ya ndị mba mmiri, enye ha 5. Chiziane, onye ka enyere ndị Igbo 5 eastern states, Imo, Anambra, Ebonyi, Enugu, kedu nke ọzọ, Abia 5 enyere anyị ofu. Wee na-asị etu enyere anyị ofu wee nye ndị north west 12 ndị be Buhari. Mụnwa na ebe a ọ bụ na nwe ka si wee ghara ịkwụ ụgwọ dịka ihe ndị be anyị na-akpọ dịka na makpọrọ tax, ụtụ isi, dịka onye obodo abịa jide m wee si na makpọrọ ụtụ isi. Onwe ka anyị si wee na-egwupụta ihe na ana Enugu, dịka mgbe a na-egwu kool, eweta ya, eburu ya ana Abuja, kee ya ka onye ọbụla. O nwere ihe a na-akpọ VAT bụ ihe a na-anwụta dịka ihe a na-igoro ihe akwụkwọ ụma n'ihe igoro, ọ na-akpa gọọmenti. Ndị ugwu Hausa si na ha da anwụ mmanya, ihe niile bụ mmanya na-aba n'anya, ha si na ha da anwụ ya. Afọ gị ka ị na-eri ya na be ha, na ọ bụrụ omenala ha, n'ụka ha mabidoro ya, emebie ya, tụọ gị mkpọrọ. Mana ndị be anyị na-anwụ mmanya, nje egoro otu ololo mmanya kịta nwụọ, nkwụnye ụgwọ na-akpa gọọmenti n'ụtụ isi n'ime ya. Ahazicha ego a niile eburu ya jee na Abuja, 36 steeti na Abuja ezukọ kerie ya. Ndị mgbagwo ugwu a ada anwụ mmanya na ada anwụta ego a, maka na sị na nwata na-ata akara na-ata ego ya, ha ga-esokwa keta. Mana o nwere ihe a na-atụnye na ya. Mgbe a ga-eke ya, a ga-ekekwe ya sị n'ọha nwaka na ọnụọgụ, n'ọha nwaka wee nwee mmadụ, n'ọka maka nka, n'ọha ka nka nwa obodo. Mana ada echeta na o nwere ihe atụnyere na ya. Kịta orugo mgbe a ga-ewepụta etu a ga-esi wee kee ihe, enye anyị otu. O ruo mgbe a ga-asị ka atụlewe ule akwụkwọ, a ga na-eje n'ụlọ akwụkwọ a na-akpọ Unity School, ya bụ na akwụkwọ ndị gọọmenti tinwe eji wee na-achịkọ ndị be anyị ọnụ. Onye Enugu, a ga-asị onye Enugu na akara ihe ọ ga-edeta na nlele, ewepụta ajụjụ 100, a ga-asị na ị ga-enweterịrị 80 tupu eneba gị anya. Mana onye mgbago ugwu nweta 10, ụfọdụ n'ime ha gbatatachara Zamfara bụ 2 akara abụọ 2 out of 100. Ma onye Enugu ga-enweta 80 out of 100 o meje. Onye Zamfara nweta 2 o jewe.
chizi ikwu ịjụwa ajụjụ si ogene kedu isi ya anyị abụrụzi otu obodo asị na ikwu ego kedu ihe okwu na-akpasu iwe mana ị na-asị m nwa na-ekwu okwu na-akpasu iwe okwu ịkpa asị kedu maka onye mere ihe ịkpa asị kedu ka ọ dị na-ebute nri n'ezinụlọ nwanne ejide nwanne ya aka na-eri onye eji n'aka o kwuru okwu ọ ga-emegharị arụ ọta arụ ya bụ ka ị wee fụ etu ihe nji wee si ka nkọwa ya ka o doo onye ọbụla anya wee fụ ihe na-eme n'obodo maka na ihe na-ekwuru ihe a bụ mụ na ibe anyị nụrụ egwu ya na ndị ahụ were ka ọ nwekwara egwu ọzọ ọ gụsị onye fụkwa ihe ga-eso okwu ya emene ya maka na mgbe okwu bidoro sewe ọ bụrụkwa etu isi wee che na ọ ga-adị ka ọ na-adị na-adị ọ dị maazị ume ihe na-eme mana abịa n'echa ihe a niile dịka maazị Amaechi si kwuo n'oge ebidoro ihe a iche na ọ bụrụ nkata ihe bidoro n'oge kemgbe ụwa maka na dịka esi kerisi obodo mpaghara obodo ụfọdụ ndị ugwu were mpaghara nke ha dị asaa obodo nke ha dị asaa ụmụnne anyị agbata obi anyị were ebe dị isii mana sọsọ ala Igbo ka ekechara ihe obodo 5 n'ihe a niile iche na ọ bụghị ebumnobi ka a ga-esi na-eke ihe a ka eji mee ihe a niile kemgbe ka ị na-aza ya dịka onye mgbasa ozi dịka anyị si agbasa oge ịbịa afụcha ihe a niile maka na afụ m ihe ị dere na mpaghara ebe ị na-agbasa ozi na ihe a abụrụzikwa egwu achị ụtaba n'aka agba kedu ka esi fụ ya maazị Ume ọ na-ege anyị ntị abalị abụọ gara aga ya bụ ihe ka nke esi ekwu ya o tijiri m ihe n'ọkụ maka na elechara m anya na-asị onwe m kedu ihe na-emenụ ọzọkwa mmadụ nwe obodo ewu na-ata kedu ihe anyị mere ebe na ịta afọ ya takarịa ebe na iri uru anọ n'azụ kedu ihe anyị ga-eme anyị na-ekwu okwu ndị ga-achị obodo o nwebe m chọrọ ibido arọrọ ndị nke ha na-akpọ Assistant Inspector General of Police AIG 14 ma ofu mkpụrụ onye Igbo nọ n'ime ya ma ofu mkpụrụ onye Igbo nọrọ n'ime ya anyị wee kwuchie nke ahụ wee sị ha cherekwanụ ka anyị bịanụ asị wee dịka nke e mere adịrọ ha mma anyị wee sịzie ha ngwazianụ bezianụ gbuo anyị egbu ha dịka anyị chọrọ nke eru 36 36 enyere anyị ma ofu mkpụrụ oke enye naanị ofu ya bụ ihe amarọ m enwe ihe ikwuru esi nọ ihe akwadoro akwado ya o nwere ka m sicha itinye ya ọnụ anyị nwere ndị ha si na ha na-anọchi anya anyị n'ebe a na-ekwu okwu ihe m na gị na ebe eme ndị oyibo na-akpụ ya intellectual exercise it will amount to nothing n'olu oyibo onwe ihe ga-apụta na ya kama ndị anụ nwa na-achị anyị mgbe edesịrị m ihe asị ihe m dere ya wụ n'ala Igbo na-achụsịala ya achụ n'ọba polisi ọba ndị uwe ojii ka m si wee dee ya ezigara m ma ndị na-anọchi anya anyị na Senate na House of Rep edegara m ha sị ha kedu ihe unu ga-ekwu ezigara m ya onye isi ndị ọha na eze si ya kedu ihe unu ga-ekwu ọ ndị ga-abụ ha kwuo okwu ege ha ntị maka na ọ bụ na ikwuro ka o si eme gị enwere ga-atụpụrụ gị ọnụ emesịa nke ngwa ka anyị bịa na mba ụwa niile n'ụtụ isi agụrụ na 1929 ọdịda anyanwụ South East kachasị ndị niile na mmadụ yes emesịa si oke na-emegharị gị megide ihe niile ha mee ndị si na ha nwanyere anyị independent Britain wee maa anyị arụ n'elu ụwa niile wee were anyị kachasị ndị niile ma anyị abụrụ ndị kachasị pepe n'ọgụgụ isi agụrụ 1956 ebe a ka ntọala mwọgbu niile nwere ndị Igbo si wee bido wee jide anyị ka anyị nwekwesịrị ide ekwu ihe a na-eme wee mezi anyị akaja anyị abụrụ ndị a na-akpụ akpụ na-eme ihe a na-eme ikwube ekwu egobe agụ ndị anyị ihe aka anyị nwee bụ ala aka ha enwe mmadụ ọ bụ na ha chọrọ ka agụọ ka esi kwere ka esi wee kara ihe ebe a achị ịgụ ọgụgụ isi ndị mmadụ
ka ha kwa ka etinye obodo isi state of origin mana ha rebe asị gị bana ebe ibi amanye ha na-eme ịnwa anwa tinye state of origin efu na egosia obodo ọbụla ị bịara egosia dibịa ebe anwa ndị ọzọ ga-agụ bụ ndị Igbo mana maazị Ume oge onye isi ala na-ekwu okwu ewe oge o kwuru okwu ekwutara ihe ọ sị na ndị ya na-ahọ na-atinye n'ọkwa na ndị ya na-atinye n'ọkwa bụ ndị ga-alụnwu ya ọrụ ndị ama na ha mara ihe ekwe na-akụ n'ihe gbasara ọrụ ya chọrọ ndị ya na-ahọ iche na ọ bịa pịchaa ka fụzie na-ewero ndị Igbo nọọsụ ofu onye bụ ndị Igbo ga-arụ ọrụ o nwere ihe anyị na-ewezuga n'akụkụ ihe a bụ ihe gbasatara iwu na-achị obodo Naijiria ihe awụ maka iwu ọ bụrụ ihe ịchọrọ ma ịchọrọ a it is a constitutional right n'ọrụ ndị bekee na onye ọbụla ga-esoriri chi ndị mpaghara ọbụla ga-eweriri mmadụ n'ọchịchị nke ha bụrụ ofu ịbịa n'ihe a na-ekwu okwu ndị uwe ojii ka na-ekwukwe maka tata onye ọbụla kwesịrị inwe onye isi ndị uwe ojii maka na ebe a na-ekwukwu okwu ndị uwe ojii ịchịkọta ndị uwe ojii na obodo dị iche iche ka akpọrọ community policing ịkpọrọ onye ọtụtụ tinyere m ebe anwa site na community policing ego esi wee daba ọ ga-adaba so ihe anyị na-ekwu okwu ihe a wee bụrụ na ihe a na-eme anyị erugo ka anyị etinye ọnụ ọ bụrụ sọsọ anyị nwa na-ekwu ndị ọrụ na-eru n'okwu ga-etinye ọnụ maka ka gwa gị ọ bụrụ na a bịara na ụlọ omebe iwu ụnyaahụ gara aga ndị niile na-anọchi anya ebinye ọtọ wee sị mba na anyị ajụ n'ihe mere kọmishọna pacha biri ọtọ sịba ha pụọ ọrụ obodo ga-ege ntị mana ọrụ ncha bịara tụkwuru anyị ebe ahụ ọ ga-ekwe omume chizi ndị ga-ekwu okwu n'ihe a bụ ndị anụnwa anyị ma ebiere nwe ha aka ma hezigara onwe ha ndị na-anọchite anya ama ka ha si wee gaa ha ma bịa ga-ekwu okwu ya ha bi n'ebe ahụ ala Igbo nwere senatọs dị 15 Enugu sọsọ nwere ndị nọ na House of Rep 8 so ejikọta ndị anyị nọ ha chabi n'ọtọ na ebe ha nọ si na ihe ezugo etie bi ọnụ mana nche ga-etukwu ebe a na-ere ego nke ha m na ga-abịa ebe na-ata ndọ ya afụfụ ọ dị ma daalụ tupu na nkenke Amechi dịka ihe maazị Ume kwuru ịbịalee ya dịka nsi kwuo na mbụ dịka esi kesie obodo ka esi họọ ndị ga-anọchite ya ndị na-anọchi ya wee ike ha na-esi anya ha kwuru igodo na ndị ọzọ kwunie na ha ga-akarị ha n'ọnụọgụ iche na ọ bụghị na mbụ chelu ka m gwa gị Chizi ifugo egbe buru nwa ọkụkọ ọkwa ifu na egburi ọ na-eti mkpu kedu ihe o kwuru ọ sị na agbọkọ na ya na-eti mkpu ka ihe ji ya ha ya mana ka ọrụ obodo ruo ya kedu mgbe ndị a na-anọchite anya mụ na gị kunitugoro ọtọ wee kwuo sị naanị sinetọ Chimaroke Nnamani bụ onye kwuru ọtọ na ha Abaribe ha ndị a bụ ndị kwuru okwu Abaribe bụ onye izizi kwuru okwu sị na ọ bụrụ na a na-akụgbu mmadụ na o kwuru okwu ọnụ ka ndị a si wee chọọ ekwu ịkpasị ka ndị a si wee chọọ bido n'arọ 2014 ruo kịta ma Buhari na onwe ya Lai Mohammed agaghị adị ndụ maka na o nwere ihe a na-ekwu n'ọnụ igosi ịkpasị n'ọnụ ma ndị ekwubeghị n'ọnụ ha ka na-ekwukwa taa ha ejirigo ụdị okwu anwa kedu ndị gosiri ndị Naijiria ihe ka esi ekwu okwu ịkpasị kedu ndị ngosiri Naijiria ndị ọrụ obodo ka esi ekwu okwu ọnụma ekwugide mmadụ kedu ndị ngosiri ndị ọrụ obodo ka esi atụ asị na ụgha ọ bụrụ ndị APC mgbe ha na-achọ ịbata n'ọchịchị mgbe ha ekwugide gwọtọcha ndị nọ mgbe anwa gwọtọọ ha gwọọ ha n'aja gwọọ ha n'ụlọ na ndị obodo Naijiria etufuo ha etu ha si wee kwu na ha winere wee bata ụzọ ha jizi na ha wee bata ha si wee katọ ndị adịghị mgbe ọfụma ha chọrọzi ka ndị mmadụ wee katọ maka kedu etu o si wee bido na ha kwere nkwa ihe niile ma nke dị n'ụwa ma nke dị n'eluigwe ha ga-eme onwere nke ha mere agụụ ha na-egbu ndị mmadụ onye agụụ na-agụ na-ebe akwa ma ibewe akwa na agụụ na-agụ gasị na ikwu ego hate speech ikwu okwu na ịlụ ozugbo ọrụ gasị na ikwu okwu hate speech na kịta ndị a na-anọchite anya anyị ka m gwa gị onye na-ene anya na o nwere ihe a ga-eme o nwere ihe a ga-eme ma o nwere isi o mechaa ngwa gị isi o nwere onye na-atụ anya na ndị a bụ ndị jere anya Abuja na o nwere ihe a ga-eme o nwere ihe a ga-eme Chizi maka na ha ma na ọ bụrụ ndị mmadụ zigara ha ọ dị ma anyị bịaghachite azụ anyị na-atinye okwu anyị gbapụta ekwentị onye ọbụla eso tinye ọnụ anyị na-ekwu maka otu esi họgasị ọkwa ndị uwe ojii wee mesịa ọ bụrụ sọsọ ofu onye Igbo ihe so na ndị isi na uwe ojii n'obodo dị iche iche na Naịjirịa
ewe ndị ugwu dịka anyị sigwu were mmadụ 24 ndị ọzọ wegasịa, mana ebe anyị na-ekwu bụ nke ndị Igbo sọsọ ofu ya ka a họrọ. Abụ m Chizzy abịachisi azụ anya n'aka anyị bịakwanụ. Tupu anyị agbapụ ekwentị maka ndị mmadụ chọrọ itinye ọnụ, kedu ihe iche na a ga-eme n'ihe ndụmọdụ na-enye ndị Igbo gbasara ihe a? Ndụmọdụ na-enye ndị Igbo bụ ka anyị rọpụtagode ndị ga-ekwu nwa ọnụ anyị n'ebe ọ dị mkpa. Ndị anọ kịta enwere ihe ha na-ekwu, ya bụ na nke a ga-eche n'afọ 3 ma afọ 4 ọzọ ọ ga-aka mma maka na anyị chebe ndị anọ kịta enwere ihe ha ga-ekwu, maka ọ bụ na ha nwere ihe ha kwesịrị ikwu nyanwa ka ha niile kwesịrị ibirịta na ụlọ nke omebi iwu nke dị ukwu. Ha nọchite ya anyị baa mba dị ukwuu sita ha kpọrọ ebinye pụba, mana nweghị ekwuru okwu ya. Ha niile dị nnọọ enwere onye kwutadoro ya mba ọ gbasara ha. So ihe dị mkpa anyị ga-eme kịta bụ ka anyị newe anya chọba ka anyị ga-esi ziga ndị ga-ekwuru ọnụ anyị, ndị nọkịta na-ekwu okwu akpa ha adịkwukwu ọnụ anyị. Eme nke anwa nke mbụ. Nke abụọ, anyị gbawa mbọ hụ na onwe ka anyị si eme ihe anyị si ekwu okwu na anyị na-ekwukwa na-ekwusi ike ka ụwa na-anụ ihe na-eme anyị. Ọ dị Amechi, n'uche nke gị tupu ndị ọzọ, kedu na nkenke ihe ndị Igbo maọbụ ndụmọdụ na-enye ndị Igbo gbasara ihe a na-eme ka esi ahọ ọkwa na Naịjirịa ugbu a? Ịma na ndị be anyị obodo sịrị na huruchi ayaghịda agba akwa. Ikwe aka agafe ego ikwere aka agafe ego ikpere aka. Ma ndị Igbo sị na mmadụ anụrụ ọgụ ọma akwụsị ịgafe n'etiti bịa ihe a karịa, maka na onye zodoro gị ọkpa ma isiri anya pụọ maọbụ kwụọ ya aka maọbụ sere ọkpa gị, ọ ga-azụgide gị ọkpa ahụ. Na ihe na-ekwu bụ na ndị na-eme ihe a ha mara na ihe ha na-eme bụ mbute ọgba aghara na ibute omume igosi ịkpọasị, omume igosi na mmadụ afọrọ mmadụ n'anya. N'iji tinye ihe a mam ka gị na ume ga-esite ya n'oge ahụ a na-achọ ihe ọkwa ọchịchị, ihe a na-eti mkpu ya ma obodo dị iche iche na-eti bụ ka ahazigharịa Naịjirịa ka onye ọbụla nọrọ na mpaghara nke ya chịba onwe ya, na-ewetazi ego n'etiti na-abịa atụ ezi n'etiti. Mana ugbu a kemgbe a nọgidesịrị ewezi onye na-ekwutazi ya, ewe ndị si bụrụ na ọ bụrụ na ahazigharịrị Naịjirịa ka onye ogbu ọbụla nọrọ hazibe obodo ha, na ha ga-eso tuli aka emechazie atụlizi aka ewedo onye na-ekwutazi ugbu a ihe a ka na-emekwa. Keduzi ihe ọzọ a ga-ekwuzi? Kedu ihe iche na ọya abụzi nsogbu? Ka m gwa gị, ike agwụgwụ mmadụ, mana ike ama agwụ ndị mmadụ, agụụ ji ndị mmadụ. Onye chifo inechi ihe na-eme obi a na-agbawa gị, ike agwụ gị. Mmadụ na-ebe, ndị Igbo na-ebe akwa okpuru akwa mgbawa obi ihe a na-eme ha. Mana ka nwanne nwoke si wee kwu, anyị nwere ndị na-ekwuchitere anyị. Ana m ajụ Chizzy, kwada ha na-eje na Senate nwere sitin, na House nwere sitin. Kedu ihe a na-esi ite eme? Ọ bụrụ na eme ihe a weta akwụkwọ kpọcha ha ụna afọ ya ụna aka jee soro ha na-esi ite. Kedu ihe na-esi ite eme? Mana na-eku n'ebe ahụ asị mba na onye ajụrụ ajụ adịghị ajụ onwe ya. Ka ajụ ọnụ gị kedu ihe bụ iwe gị ka ikwugodu. Ịmakwa a na-eme gị o nwere onye a ga-emegbugide apata nri ọsị na ya ma erizi. Onye nọ n'ụlọ mkpọrọ nwee ike nọ n'ụlọ mkpọrọ dịka ashọwọrị nọ n'ụlọ mkpọrọ asịsị hapịa, kọtụ tiri iwu si hapịa, ahapụrụ ya. O wee sị na ọ bụrụ na ama mee ihe ụlọikpe kwuru na ya ebunyezi ya nri ka agụ gbuo ya, ka a mara na m chọrọ igbu ya, na ya ma erizi nri egewu ya ntị. Ọ dị maazị Ume, oge ị na-anụbu na ụfọdụ ndị gbara ọkpụrụkpụ na-ekwu na ka ahazigharịa Naịjirịa, na ọ bụ na ahazigharịa Naịjirịa na a ga-esotili aka, mana ọ maka ụdị ihe a ka ha chọrọ. Ma ndị na-achị anyị n'ala Igbo a ga-ekwuta restructuring. Gaa sị na m gwara gị ya ka anyị jigodiri nke a na-akpọ local government autonomy wee mara obodo ndị dị n'ala Igbo
ụlọ omebe iwu ha ekwetaghọ ka enye ndị ọchịchị nke atọ nwere onwe ọchịchị n'ime obodo ka enye ha nwere onwe ndị a ga-ekweta restructuring maka na ha mana ekweta ka ngalaba ọbụla ga-emebe nke ha na ihe ha na-ezu ori ego ha ga-azi anọzi na-anọchitezi agha mba ọnwa ha nwere ka ha nọrọ mana ụdịka ego ha ga na-ezu ọma ndịzi izi mba ka anyị ghara isi na ha na-ezu maka na onye jidere mmadụ ego ha na-ebupụ ama ndịzi izi ego a na-akwụ ha ego a onye na-akwụ ọ dị ma efu itoolu asaa otu efu na itoolu maọbụ efu iteghete efu abụọ atọ otu efu na itoolu bụ akara ekwentị ga-eji wee tie ọnụ biko tie ọnụ anyị achọrọ ịkọ ọnụ ihe ndụmọdụ gị biko gwa m afọ gị na-ebe isi akpọ biko kwụsị okwu ike Chidi ụnyaahụ m nọrọ ya na igwe okwu nke awa ekwena ihe anyị kpọrọ ihe na-aghọgbu onwe anyị a na-ekwu okwu ndị onye isi ala onye Igbo ga-abụ onye isi ala otu atụ onye Igbo ga-eji abụ onye isi ala nna nwanne m nwoke Nnamdi Kanu nọ na-atụ ọkụ a ka ndị Igbo nwere onwe ha na ndị Igbo ahụ ụlọ ụlọ isi inu niile ha achụ na-achụso m ka ga-egbu ya na onye anọ na redio na-ebe a nọ n'ụlọ okwu a na-ebe ndị obodo anyị na-achị anya ọchị ha na-achị anyị na-akpachapụ anyị ezi onye ọchịchị ndị uwe ojii nyecha sọsọ ọwụ ndị Igbo amaghị eme ndị Igbo amaghị agụgụ akwụkwọ onye ndị na-achị nama daalụ ka ndị ọzọ tinye ọnụ n'okwu ọ dị ma biko ịkpọ ekwusi okwu ka anyị nụ ihe ị na-ekwu ma onye akụkwa n'ọnụ ndụmọdụ ka anyị chọrọ n'ọnọkọ a biko gwa m afọ gị na ebe isi akpọ onye ọ dị ma gbanishie mbọ ike sụọ asụsụ Igbo yele nke bụ isiokwu bụ na ha akpụla anyị na ya abụghị ofu mana ọ bụrụ na ị kwere Nnamdi Kanu ije ọ na-eje bụ naanị ihe ga-akpọpụta ndị Igbo anyị mekwere ntinye aka ọzọ otu ọba ka ọ ga na-adị na akwọ ruo akwọ anya Igbo ga-agaghị onwe ebe mmadụ ga-emeri gị ihe esi anyị ike agwụla gị ana ịgwa ya na ike agwụla gị ọ na-eme gị emekpa ọkụ gị ha anyị enweghị ndị ọchịchị ịchọrọ bụ onye ọzụzụ ka ọ ga-adị ihe ga-azụ anyị bụ ka anyị si nwa okorobịa bụ Nnamdi Kanu nwere onwe anyị nwere onwe ndị Igbo bụ ya ka anyị ga-eso ọ ya ka anapụta anyị iwu ọ bụrụ anyị ga-ekwe daalụ ụchọ ya dị ya njọ biko gwa m afọ gị na ebe isi akpọ gwa m afọ gị ọkwa Igbo ka anyị na-asụ gwa m afọ gị na ebe isi akpọ ngwa sụọrọ anyị Igbo yele eye sụọrọ anyị Igbo yele eye anyị na ha eme ya sụọrọ anyị Igbo yele eye gaa n'iru ihe nwere ike ịbụ nsogbu a bụ na mpaghara ọbụla na ọrụ onwe ọ bụ maka ndị ọbụla na-anọchite anya ewere anya anyị na-anọchite ọsọ nke ezinụlọ mana okwu m ga-agwa ha ka ha matakwuru odi nwanne wee riju afọ ka bụkọ ọnụ maka na ị na-eme onwe gị gị na ezinụlọ gị ekwere ote ndị a ga-esi wee ofu mbọchị agbapụkwa gị na ezinụlọ gị ahụ ịbụrụ ndị ụmụnna gị ka adịga nyere gị aka mgbe ahụ ịchụgo onwe gị ebe ọ dị njọ taa ka bụkwa gboo ọ bụ na ndị a na-anọchite anya ga-ejikọta onwe ha ọnụ ịma na ihe ga-adị mma anyị Igbo niile ga-adị mma ma ndị mba mmiri onye ọbụla ma ụmụnna anyị bidoro uwe ga-ejikọta onwe ha ọnụ ọya bụ na udo ga-adị mana onye ọbụla na-agba iche iche nsogbu ka dịkwa onye a bụ ndụmọdụ m na-enye ya ekele dịrị ụmụ nwa kwutere ụdị okwu a na-ekele ndị Solid FM daalụ nwanne m biko gwa m afọ gị na ebe isi akpọ gbadata ya gwa ya afọ gị na ebe isi akpọ sụọla anyị Igbo yele eye gaa n'iru ndị gwa ya afọ gị na ebe isi akpọ aha m bụ uche m gaa n'iru nwanne obodo dịrị unu n'agha ya mere bụrụ mgbede a biko ihe m chọrọ ikwuru ọ maka ihe ofu onye n'ime ndị uwe ojii asị na enyere dị mkparịta onye ahụ mara ma
ezigbo onye Igbo ka ọ bụ ndị ahụ ndị Hausa nwanne ya. onye Igbo. Oke, ezigbo onye Igbo. Ezigbo onye Igbo. Ya nakwa mmadụ ndị ka nwoke a na-ezute nsọ na-esi ụka onye Hausa bụ ego nwoke ahụ. Nwanne anyị biko, ihe anyị nọ ebe a ekwu bụ amamihe ị na-akọzi. Anyị na-ewepụtara okwu ka etinye alụ n'okwu anyị na-ekwu. Ị na-akpọ afọ ihe anyị na-aghọtara otu a ka anyị si ma ya da-akọ ọnụ n'ọnụ ka anyị na-asị isiokwu anyị bụ ka esi ọkwa ndị isi uwe ojii n'obodo dị iche iche. Mpaghara ugwu sọsọ na ugwu ndị a họrọ bụ mmadụ 24 sọsọ ofu onye Igbo bụ onye ewepụtara dịka onye isi ndị uwe ojii n'obodo. Kedu ihe ị ga-ekwu gbasara ya? Ọ ya ka anyị na-ekwu, ọ bụghị ihe ịkọ ọnụ. Gwa anyị tụnye alụ nke gị, gwa m afọ gị na ebe isi akpọ. Nwanne mmadụ ndị ka ị mere. Aha bụ Nwabeze Esimeni Papa. Nwabeze gaa n'iru nwanne. Nke bụ eziokwu Chizzy. Adịkwa m na onye na-akwado igbochi ọgụ ya bụkwa ụzọ ịdọ aka n'ọnụ. Mmegbu adịrọ m. Ọ nwere ndị na-adịghị ala ike ọgụ, mana o nwere ndị ị ga-emerụ mmadụ ihe ọ sị gị n'ọkarigo. Nke bụ eziokwu Chizzy, ị ga-ahapụtakwa ndị mmadụ ka ha kwuo obi ha taa maka na ego ọbụla e kwuru na-agba ha mmee adịcha mme iri n'ọnụ o wee bụrụ ịba ebe nsụaka. Nke bụ eziokwu bụ ndị isi ala anyị onweghị onye okenye ọbụla fọdụ ngoloma na-achọ ibe wetu ọba ya ọmagolo ukwu osisi ebe ọ na-achọ ibe. Akpọmasị dị ya sị na o nwere okwu a na-ekwu iwu a na-achọ iwepụta onye kwuo okwu mkpọmasị ana ya ego. Ihe o kwuru kịta ọ dọrọ ome ịma n'okwu mkpọmasị ka ọwụ o nwerekwa na onye ya akpata iwe isi anyị anụ n'ọgụ. O wee bụrụ ihe m na-achọ itinye na ngwụcha okwu m bụ onye ọbụla bụ onye Igbo kwado Nnamdi Kanu maka na onye na-asị na ya rijuru afọ ma onye na-anya nsị gawa obodo ike ọha chichara kpọrọ ọkpa ya tekọrọ nsị ahụ. Onye isi ala anyị ahụ ha n'anya onye mekwara o ji mechie ebe ndị si abata. Echere m igo akpa nri a na-akpọrọ m afọ ego ọ na-abụ ezigbo ihe. Onye Igbo ọbụla kwado Nnamdi Kanu. Ọha na eze ndị Igbo kedụkwa n'ebe ha nọ kịta? Ọ bụrụ na Chimaloke Nnamani ekwughị okwu, onye nke n'obodo ebe a tupu a tinye Chimaloke Nnamani ọ ga-ekwu ọkwa bụrụ sọsọ onye Igbo bụ ihe na-ekwu. Onye ọbụla kwado Nnamdi Kanu. Daalụ. Anyị na-abịa ịbịa sazụ anyị na-ewekwara okwu. Ọ ka bụkwa nzukọ ka ị na-ege. Anyị na-ekwu maka otu esi ha ọkwa ndị ogbe ọgwụ ndị uwe ojii ka na-abụ ndị isi uwe ojii n'obodo dị iche iche na Naịjirịa, nke mesịrị sọsọ ndị ugwu were mmadụ 24, ụmụnne anyị ndị ala Yoruba were ndị mmadụ 7, ndị agbata obi anyị ndị ndịda were mmadụ 5 ka a họrọ. Ala Igbo niile gbaa gburugburu sofu ka a họrọ. Ọbịa ka anyị na-ekwu maka ya. Anyị ga-na-ewere okwu ndị mụ na ha nọ ebe a arịa atinye ya ọnụ bụ Amechi Ugwuele na Ume onye mgbasa ozi kara aka. Biko gwa m afọ gị na ebe isi akpọ. Biko kwụsị okwu ike, bee ya nkenke. Ngwa gaa n'iru Ndụbụisi. Ihe m chọrọ itinye n'isiokwu nke ka bụ na nọọ ndị Igbo bụ ihe bụ anyị nwa bụ ihe bụ nsogbu anyị maka na ebudeti ya na ụlọ ebudeti ya na nke lokal gọọmenti. Ịfụ na ụfọdụ ndị chairman anyị nwere na ha adịghị arụ ọrụ ọbụla na sọsọ ihe ha maara anyị a bụ ịtụ na ọgwụ bikwara ewutere gị.
ka anyị were onye ọzọ akara ekwentị ị ga-eji tie ọnụ bụ 089-711-009 maọbụ 089-231-109. biko gwa m afa gị na ebe ishi akpọ gbadata ya ndị ka ime Ọ dị mma. biko bee ya nkenke Ọ chịrị tupu onye akwụkwọ bụ. bee ya nkenke. Nwata onye isi ka a na-achịla nnu adọghụla ọrịa. Nnu adọghụla ọrịa. Mana a na-achị ya na ọrịa. Anyị nwa ndị Igbo n'ọchịchị Buhari anyị maara na ọ kpọrọ anyị asha. Anyị nwere onwe anyị nsogbu kpọọ onwe anyị asha maka ọnwụ na atụwa ntuli aka ọchịchị a anyị sị na anyị akwadoro isoje nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu. Ha agaghị ndị atụwa ya tụwa achịwa ya na ihe a na-eme na bịafọ anyị mara anyị anyị lọta ọba na tata gboo ndewo akwụkwọ nka. biko anyị abụrụ ewu mmadụ mma ihe nwanne mmadụ bee ya nkenke. onye ọma disensị nna akpọ from Agbani Kano West Local Government ebe a nọsi onye ọma gaa n'iru. nke bụ eziokwu bụ na nke my brother kwuru o mere mistake na ọ tụrụ ihe a na-agwa onye isi ọ na anụ adọrọ n'ụfa na-agwa na nnu adọrọ n'ụfa kọmishọna na ọ ga-amụ ka nnu aja ka ọ na nnu adọrọ ya den ebe na ala Igbo anyị ọ na-agbọ m anya mmiri a kwuru ya mgbe gboo nleta onye Igbo n'iru ọ laike ịnọchi ezuru ihe edotekwara ya n'azụ ma ọ bụrụ na ịkpagidere ya na ọ ga-alaike gafete n'iru ma nọchie ezuru ihe ọya ha gbara akpabi ihe ha na-eme so ọbara uru anyị na ndị Igbo ka na-ebe akwa anyị mazi anyị ga-eme onwe anyị ndị Igbo kere ihu ga-eme onwe na onwe onye dara akwụkwọ n'Enugwu a onye mazọ gọọmenti ọchịchị bifọ Ugochukwu agbara ọsọ eketasi ihe jiri estabiti na ọsọ ọtaịtụl akwụkwọ ya ebe mmiri bido mụwa ndị Igbo mụtụrụ ọkwa ha ga-asa ajụjụ a ọ dụrụ ajụ ndị ọha bụkwa ndị isi a na-edu anyị bụ ndị ga-asa ajụ a ha gwa ebe mmiri bido mụwa anyị ka anyị mara ebe ọ ga-akọcha anyị otukọtatadịwa mana ọ dịwala ugbo dịka ọkụ ịbụ onye agba mụ bụ onye agba gwanụ m ego ke napụta n'obodo anyị gịnị ka ebe ọ gbafuru anyị mmiri ka ọ ka bụgoro ọ bụrụ na ndị nọ na mgbago Abuja emeghọla anyị ndị ka na-akụ emeghọla anyị onwekwe ebe ọ bụla agbafuru anyị anyị gara ebukwe mmiri tasị na anyị nọ n'ime obodo ụzọ adịghị dị n'Agbani ụzọ adịghị dị n'ime ime obodo Agbani chacharị iwefu na mụ abụọ ebe si akpọghị bara market square gwanụ m na ụzọ mmiri so na dịsa ya desiri mụ na-apụta ụfọdụ na mmiri ka ọ bụrụ ka a ga na-eketa oge nwere ka ọ dị mma daalụ nwanne daalụ ka ndị ọzọ tinye ọnụ biko gwa m afa gị na ebe ishi akpọ bee ya nkenke sụọla ya Igbo yele eye Afọ m bụ Polygus from Isiagụ, Ebonyi Steeti. ọ ihe na-eme anyị asị na ọnụka bụ ọnụkọ ndị Igbo a na-asụ Igbo yele eye ịbịakwa maka na ewezi ka ọ dị ka na-afụgo ka o si ada na-afụgo ya ndị Igbo ụnụma ọnụkọ anyị na-asịze ka akpa ahịa ọ dị maka anyị gagoro gwa m afa gị na ebe ishi akpọ bee ya nkenke afa gị na ebe ishi akpọ bee ya nkenke o ka ị mere nwanne ekenekwe m onye gị na ya nọ na Amechi na Maazị Ume a na-ekene unu ya bụ okwu unu ji na mgbede a ọ dị ime kwọrọ nwa n'azụ nke a bụ iji gosi ndị Igbo udo akpọmasị nwoke a na-akpọ Buhari nyere o nyere anyị maka nọ na mgbe ọbụla ka abịewe aka n'oge ọchịchị ndị igwe okwu niile si na obodo Naijiria a na-eti everybody mmadụ niile ji eweje biewe aka na ndị ọchịchị anyị mara na anyị nọ mụwa na-agwa gị ya ije n'obodo m amara m ihe bụ na ọkụ eletrik makwa isiokwu anyị nwanne makwa isiokwu anyị ama m benu ya nkenke ka ndị ọzọ tinye ọnụ n'okwu ahọcha ọchịchị ndị uwe ojii ofu onye ka enyere anyị ọ dị mma ọ bụgodị na-enyere anyị na o nwere ihe mmerụ agba nwa anyị nwoke Nnamdi Kanu na-ekwu ya bụ okwu everybody si jide echegbo okwu
ndị dara iberibe ndị bọdụ egere ntị mana nsogbu adịrọ. Daalụ. Gwa m afọ gị na-ebe iche akpọ bee ya nkenke. Afa ngwọ Jeremena. Bee ya nkenke, ebe ka isi akpọ? That's from Ebonyi State. Ngwa gaa n'iru. Agakịrị m okwu na-ekwu na mgbede. Ilekwa anya ihe prezidenti anyị bụ Maazị Buhari kwuru wee eziokwu maka na ọ sị na ọ rọtara ndị ga-arụ ọrụ ọfụma. Ilekwa anya ịhụna eziokwu maka nwere ike ndị Igbo gaghị arụ ọrụ ọfụma. Ejigo ndị Igbo kọmishọna nọ na obodo anyị Naijiria kwekekwe njọ aka njọ onwe ya ga-eme ezigbo okwu unu wetara ma jide na nke mgbe obodo arọ ịnọ afụbeghị m ọkụ ụzọ adịrọ onwe ha weche ndị kọmishọna kọmishọna polisi ka enweche kọmishọna ndị ọzọ nọchakwa onwe nke a na-eme onwe ha ọ ka ịgba mbọ mana ihe a ga-emere onwe anyị anyị nwabụ ndị Igbo ọ bụchakwa m n'ọnụ. Daalụ. Biko bee ya nkenke. Biko bee ya nkenke. Gwa ya afa gị na-ebe isi akpọ? Ngwa bee okwu gị nkenke, ebe ka isi akpọ? Ma ihe a na-asị na agba mbọ ọtụnụgbe agba nke abụ ọtụnụgbe a na-adị na ọmụmụ mgbe ka afọ na-akụ okeela anyị mara na ndị Awụsa ha na-esi anyị ahụ ndị Igbo ha sọ ndị Igbo anyị mara nke ọma kama ebe na-ebuka mbụ anyị nwere ndị gụrụ akwụkwọ anyị ndị ọkaibe ma ndị a onwe ha na-emere anyị anyị na nke ga-aga na skuul o nwere ndị kegara skuul kekwanụ nke ihe kpatara ha ji gaa na skuul ka ya na-arụ anyị mara na mbụ na Awụsa aka m furu adị ahụ mbụ. Ọ dị mma ikwuru uche gị daalụ nwanne m ka oge na-asa anyị kwarapụ. Ọ dị mma Maazị Ume ịnọ n'ihe ndị mmadụ kwugasịrị, kedu na mpịachi okwu gị, kedu ndụmọdụ gị ka anyị na-apịachizi ya ịnọgasị n'ihe ndị Igbo kwuru gbasara ihe a na-eme? Kedu n'uche nke gị ugbu a na-achịkọta okwu, kedu ozi ga-ezipụrụ ndị Igbo gwa ndị na-anọchite anya na ụdị ihe a na-eme na Naịjirịa na nchịkọta okwu na nkenke? Aston ajụ onwe ya ndị Igbo ya bụ ihe bụ ihe mwute, bụ ihe na-agụ akwụkwọ na-agbalị obi, mana agaghị eji mgbagbu ghara ọgụ. Anya na-aga n'iru ndị Igbo obi arịpụ n'unu na ọta aka ọ dị njọ ya dị mma bifo ọ dị mma onye ọbụla ga-etinye aka wee mee ya ka ọ dị mma. Udo dịrị Daalụ. Amechi, kedu okwu Igbo ekene m n'ọzọ ihe na-ekwu bụ na ihe na-eme na-ewute, ma ihe kachasị ewute onye dịka mbụ na ndị Igbo na-achị anyị bụ ndị na-eso na-abịasị anyị ha bụ ndị ọnụ na-eru n'okwu. Kedu ihe ha na-eme? Kedu ihe ha ga-eme? Ha na-ajụkwa onwe ha ajụjụ. Ha makwara na o nwere ndị ha hapụrụ n'ụlọ wee jewe Abuja. Kedu ihe a na-akpọ dike? Ọ bụrụ na ha sị na ha bụ dike, kedu etu ha si anụrụ anyị ọgụ? Ka ha mara na mmiri na-eri anyị, ka ha mara na o nwere ezigbo ebe anyị kwụ, ka ha mara na onye ajụrụ a na-ajụ onwe ya, ka ha mara na onye a na-eti ihe na-ajụ kedu ihe ha mere iji wee na-eti ya. O nwere egwu ndị akpọrọ ndị apọstụl na-aba, ha gụrụ egwu ahụ mere gịnị bụ ogu. Isi kedu ihe mere, kedu na ihe ndị Igbo mere? Na-ekwu oke jide oke gbuo oke si ya mere nụnụ gịnị? Ya bụ nna ajụ kedu ihe ndị Igbo mere? Ọ dị mma, kedu ihe ndị Igbo mere? Isiokwu anyị kwuru n'ụbọchị taa bụ maka ka ezi họọ ọkwa dị iche iche, ma ọkachasị ndị isi uwe ojii n'obodo dị iche iche na Naịjirịa nke emesịrị ọcha ndị ọzọ. Ewere ndị mpaghara ogbe Naịjirịa wetara ndị mmadụ 7, were ndị wetara mmadụ 5, mana ndị ugwu achịkọta ndị ha wetara bụ mmadụ 24. Sọsọ ofu onye Igbo bụ onye ewetara dịka onye isi uwe ojii ga-eso.
ọ bịa bụ okwu anyị tara ndị Igbo ekwuola taa ka ji eze ndị nọ ebe a taa ka ji eze mana biko ndị Igbo atụọla ọmala atụọla ofeke isi ya n'ọfịa ọ bụrụ ogologo akụkọ ka anyị ga-akọba mana ebe anyị ma ihe ka anyị jiri ile anyị gụọ eze anyị ọnụ wee mebezienụ ka ndị ma ihe. Ọ bụ Amaechi Ugwuele na Maazị Ume o were afa bekee Ume Clinton ọ bụ ya bụ isi afọ kwaba okwu na journalist101.com. ọ bụ ya na Amaechi Ugwuele tinyere okwu ọnụ. Ọ bụkwa Tochukwu Tobel ihe bubere ihe niile awa wee na-ekiri anyị na mba ụwa niile na kpakpando. Asị m ya dị nwoke mma onye mara ihe na-eso okwu ya emekwana ya ma ka anyị jiri na ile anyị gụọ eze anyị ọnụ. Abụ m Chizzy Ani.